onye nne niile nwa ya nwaanyị lụrụla di, biko mara na n'ụlọ di nwa ṅụ ị nwere limit. Ọ wụ eziokwu awụ nwa ṅụ nwaanyị, ịga nga ahụ ị ga-eme ihe ahụ, gị ga nga ahụ ị ga-adị comfortable, mana abịa na ịtụ ụka iteki decision, biko ya edoo gị anya na ihe ụlọ ịhụ ịnọ n'ụlọ ime na ọwụ ọgọ gị nwoke, ọwụhụ nwa ṅụ nwoke, ọwụrụgodo nwa ṅụ nwoke, ọ lụọla nwaanyị. Ụfọdụ decision dịrị nwa ṅụ nwoke na nwunye ya, not gụnwawo the mother. Gị ga ọmụgwọ ị gara n'ụlọ ogo nwoke, mara na ọ bụ eziokwu ọwụ nwa ṅụ mụrụ nwa, nya nwa ahụ amụrụ bụ nwa ṅụ, ọwụhụ nwa ị mụrụ n'afọ ṅụ direct, ọwụ nwa ṅụ. And ị gara wụ n'ụlọ ogo nwoke, ọ nga ị gara n'ụlọ ogo nwoke, ọ nga ị gara. Ya edoo gị anya na ọwụ ihe niile ka ị ga-eteki decision, ọwụghị okwu niile ka ị ga-amaka gị kwue, ọwụ ihe niile ka ị ga-ekwu ebe ahụ chọọ ka ọ gaa ya wee. Ị gaghị abịa na kọntrolu nwa ṅụ, gị ya uzuo kọntrolu ị nwere ebe nwa ṅụ nọ, were na-achọ ka ị were kọntrolu dị ọlụrụ oge ihe gịnị abụọ mere ogo. As long as nwa ahụ nwa ṅụ nwaanyị mụrụ dị concerned, ọwụ di nwa ṅụ nwaanyị nwekwana nna nwa ṅụ nwere ọ ya nwe the final decision niile a na-eme n'isi nwa ahụ na n'isi ụlọ. Ihe ị gara wụ ọmụgwọ ka ị gara, biko buru ya n'obi ụmụnne m. Kele arụkwahụ mma o, kele arụkwahụ mma, nwekwara ihe oyiri. Biko the full video ga-adrọpụ tomorrow. Biko ọngọ ha m n'ọnụ. Udo dịrị ọnụ.